na-ewetara unu ihe omenala dị iche iche gbasara Igbo ma nkọwa ya. Taa anyị nọ na nke His Royal Highness Eze Barrister CJ Ọkpara nke anọ wụ Eji aka na-achị Nkwere. Anyị ga-aga n'ụlọ ugbu a ka anyị hụ ya. O nwere ajụjụ ndụ anyị ga-ajụ ya kọwara anyị ka anyị mara na lekwe otu ihe si dịrị, maka unu mana omenala Igbo oshiri nne. Ọ ga-akọwara anyị ụfọdụ ihe metụtara Igbo niile gbaa gburugburu, amarakwana ihe ndị ahụ n'asụsụ ya. Ndewonu. Eish. Biko Eish, ị nwere ike ịgwatọ anyị ma nwa amụrụ n'ụlọ o nwere ike ibishi ama n'ụlọ nna nna ya ọ ụlọ nna nne ya? Ajụjụ ahụ nwere asịsa, nwere nkọwa. Kembụ na enwere ike ibishi ama ma ihe rụ agha mee, ma ewepụga ya. Nwa amụrụ n'ụlọ agaghị ebishi ama nga nna nwe ama mụtara nwa nwoke. Ọ bụ na enweghala nwa nwoke amụrụ, ọ bụ narị na oke nta ma nwa ha mụrụ n'ụlọ tore, ọwụ ka ahụ nna ya mụrụ na onweghị ebishi ama. Ọ dị mma ịkọwara Igbo gịnị bụ nwa amụrụ n'ụlọ, maka ruo onye amụrụ n'ọhịa. Nwa amụrụ n'ụlọ bụ nwata nwaanyị na-alụghị di nọ n'ụlọ nna ya tụtụ ime mụọ nwa. Nwa ha mụrụ ebe nwa nwoke kwụrụ ụgwọ isi lụọ ya lụọ. Omenala Igbo onwe akụ nwe nwa, ma ebe ha akụ etiri n'isi nwata ahụ ọgwụ nga amụ nwa ahụ n'ụlọ nna ya ka nwa ha mụrụ ga-anọ. Ewee zaa ajụjụ asị, ọ bụrụ nna nne ya ahụ mụtara ndị nwoke, asị narị na nne ya wụ nwa nwaanyị nga ahụ bụzuru nwa tutu nna amụrụ ya n'afọ mụta nwoke, ka ahụ nna ya mụrụ wee awụ ọkara ya ga-ebishi eji. Ma asị narị ọdọ na nna ya ma nna ya enwe nwa nwoke amụrụ n'afọ ya, enwere ike duo nwa ya nwaanyị n'ụlọ mee omenala eji edowa ada n'ụlọ. Ada ya mụọ nwa a ga-ebishi ama agaghị ebishi ama nna nna ya. Ọ bụrụ na nna nna ya nwere ụmụ ya ọbụla mụtara nwoke, ka a ga-ebishi nwoke nna ya ahụ totere ada ya n'ụlọ na-enweghị nwa ọzọ eji, na-enweghị nwa nwoke ọbụla eji. Ọ bụ omenala Igbo.